Abalị Monde bụ unu na ike. Achọrọ m ka isi nọdụ n'akụkụ m n'abalị ya. Bombe orugusiri, bombe orugusiri, kwe koda n'ukwu ihi ụra. N'ime ihe ndị a kwa ụbọchị, ịhụnanya anyị na-esi ike n'aka gị ọtụtụ ụbọchị shabalị. Oyiri nrọ kacha obi ụtọ, oyiri nrọ kacha obi ụtọ. Tuesday dị udo, ilike ma dị nrọ. Kyoge nta na-eme ka ịhụnanya zuo oke. Memtima o bụ kofi n'ịhụnanya, zaa ozi m n'okpuru oge. Wednesday dịkwa ọchị n'obi ụtọ. Kenta ntụrụndụ mgbe nọ ya nso. Zipụ m ihe na-eme ka m tụọ ọchị. Kwee m okwu ọmịiko n'ịhụnanya. Thursday nke wuru n'ịhụnanya na ntụkwasị obi. N'ihi obi jikọtara dịka ha kwesịrị. John banyere nrọ, kwado mgbe m dị ala. Abalị Friday, kepere mpe iche, kweke ịhụnanya yidere, dịrọ na nkịtị. Hazi ihe dị mma maka m, kwuo m okwu ịhụnanya. N'ime ihe ndị a kwa ụbọchị, ịhụnanya anyị na-esi ike n'aka gị ọtụtụ ụbọchị shabalị. Na-elekọta oge izugbe, jide aka m ka anyị nwee nsu. Abalị sọndudo na nkasi obi, ihe niile na-egere m oziọma. Na mmezi ụbọchị niile, memidone m oziọma. Na mmezi ụbọchị niile, mee m ịhụnanya nke ọma.